All right, as you can see, His High Chief Christian Obinna Nganga, man them are called Agune Chief one of Egede. He's just returning back from the palace of Igwe Julius Nnaji, where he was crowned the Ugunye Ezedike I of Enugu State. This is what I'm saying. I'm going to tell you. Do you know?
Engineer, we go back to the table. Papa Nufu. Oke nwe bịara aja ijere nye egede ọbara egedo biko onye ogologo na isi tizibere iko oge eme mmadụ kwuru mmadụ onwe onye kereji achị na ihe ọ kpatara erupụta ya obugodo erupụta na orupụta kere taa ekwụkwọ dị mgbọ ya edejite oge biko meela anyị ebere ihe nwa anyị nwa nke eme ka ikozie enye ya anyị butere ebe ogologo nwere ahụ ike nke ọbụla anyị kwụkwa nwa a na ga-agbara anyị ahụ o ji ka abara anyị ihe akụkọ ihe nkiri ihe eji ama nna biko anyị na-arịọ oke ibolu anyị dogbere anyị atụ ihe ọbụla anyị nụkwa eme nke nwa taa nọ site njiri ụka ka onye nwa by His Royal Majesty Igwe Dr. Julius Nnachi the Ojezimbo Three of Nike Kingdom, along with the traditional rulers from Ugunye clan, Ugunye Dedicated Development Area, and other high-ranking traditional rulers of Enugu State. Among them is His Royal Majesty Greg Ugu. We are welcoming with utmost respect the Speaker, Enugu State House of Assembly, Right Honorable Engineer Uchenna Ugwo, member representing Ugunmadi, the problem here is that all right. Speaker, can you see that let me welcome the representative of the Distinguished Senator representing Enugu West Recording Zone and the popular person in his team. Because all I believe that Mr. Speaker, Mr. Speaker, when you are coming in,
onye nta n'ọnwa adịghị onye egede ya ọzọrọ n'ọnwụ. Biko ọ bụrụ na nna na donation anụmanụ ise ebe a bụ onye egede kpọmkwem ya bịa were anyị ya kpeela anyị ekpele ọzọ ya magote ebe ọzọ ya maka ebe ọbụla anyị na-eme ndị onyonyo na-ewere ya n'ụdị pụrụ iche. Kedu onye nka na ebe a? Adọpụ ogologo ndụ na ahụike ike ihe eji atọ. Nwoke emume inyere anyị biko chedokwa echedo amasị. Kom eche ka o jee na papa biko ọ bụghị anyị mere ọgụgụ mecha anyị na ube ezi ọzọ ọgụgụ anyị ube nyere ibe niile ụlọ papa biko nke okwu eche ka ha gbata n'olu ugwu na ọmụmụ papa biko anyị bụ ndị ekele n'ụmụ nkụ anyị na-aṅụrị ekele ibi na na-eme na ọ na-abụ ndị Biko anụmanụ site oche anụgwu ekeresi anụgwu na-emụbara anyị na-ekele isi maka ụbọchị taa maka ihe a ga-eme na ndị na-echi bụ ezere ike ụkwụ ezere ike nwa ndị a na-arụ ọrụ ndị a na-agbara mbọ bịara ikele ụlọ okwu. Biko ka ọ sị nwa wetara ya ụbụba ka o wetara ya ndụ wetara ya agamnihu nke ọ nwere weta ihe ọ na-eme ọ ga-agawa ya n'ihu. Thank you. Because we need a quarter in the PIP service. Take your seats. Because take your seats. He is the proud son of Egede Ubunye, a successful businessman, a philanthropist, and is happily married to his actor, Chief Mrs. Harriet Nonyelo Nganga, Lord of Osodia No One, and them blessed children. To start it this way. No! Sorry, has donated 9 million to provide solar power street lights in all accessible streets of 2 autonomous communities in Egede. Almost 5 minutes, or highest 7 minutes. If I point out Abata, This is why CWO Jakande CMO Akaike. CWO CMO Akaike. people only have to take 5 minutes. If we go on the party, Obedient, Chetano. Okay, what is your teacher? Sorry. I got
That's why you are started as a comedian to partner with you, because you are one man that did before and manifestation. An exceptional and an extraordinary community. All that you are doing, you know, all of big brothers, big brothers.
Ogunye ló ń lè jẹ kwenu. Oṣé kwenu. Òjòbógèlè kwenu. Enugu State kwenu. Egede kwenu lónìí. Oye kò tó máa ń yẹlé. Náà máa mú lọ yẹ kí kẹmọ́. Bọ́ndé ìgbọ́mọ̀ ní wákìlì wọ́n ìgbà pàtó. Màlúù wọ́n yẹrì kì í tukú pàtó. Àmọ́ àwọn olùkí kẹ́kẹ́ kẹ́kẹ́ ndọ́lọ́ kẹ́kẹ́ wọ́n yẹ mí kọ́lé tukú yẹn náà nàṣọ bá. Àkọ́ ọ̀nà àbá àgbà kú rẹ̀ ìlú ẹgbẹ́ tó mẹ́. Fúnra wọn bá kéré jí bẹ̀. Ogun yẹn lé lè wá. Enugu State. Mmadụ ahụ ga-agata m ime ezigbo ihe m na-eme. Ada chọrọ ide ọkọrọ na wee sị ndị be anyị na ana m agwọ igwe mana igwe rute maka na amaratakaka. Maka na ndị igwe ofu community na-eji igwe mana community ndị na-enọ beji ọmụgbu ya na-eji igwe. Ekpere m n'isi onye ọbụla mana okwu onye ọbụla jiri aka ma nke ọhụụ ji ga-eji anaghị aka mma n'aha Jizọs. Wee ihe ekele ndị igwe niile n'ugwu nyere eze ike kwado ntaye igwe dị na egede igwe dị obodo na-egede atụ egwu igwe dị Igbo nọ na-egede na-atụ egwu na-adọkwa na-egede chibe m ugwu nyere eze ike wa na-adọka egede chie banana machi ihe ha jara gbara ọsọ oge ha mara ha pụtara n'ugbo igwe wee kete na-egede chie wee kere ezigbo ụzọ ihe m nọ nke eme ka ihe dị mma ka o si azụ na o nwere onye kasị na ama bụcha tiri ukwu nyere ebe dịka nwaanyị mana ndị igwe na-anata onye nnukwu natasịrị egwu natacha anyị ga-esiri igwe ihe m ji ka agwa gọvanọ bụ na ọchọkwa na ugo ji ka adị na-egede ọgọ na na-egede ka edebe mere nsogbu ebe onye win gwara ebe onye ọbụla win gwara gọvanọ igwe na-egede win onye ọ mụtara na ya ekiri onye ọma igwe mana ọ bụkwara ndị isi na-adụ ụlọ tete bụrụ onwe m okwu nyere eze dịka nwaanyị dị ka achịkọ bụ ikpeazụ a na-eme ekene ndị niile na-eke elu na Amerịka wee na-achị unu onye nke unu wee mekọrọ unu unu na-abụrụ wee na-agba ndị na ọmụchị kọrọ ya na-agbazọkwa nke m ruo ma abịa na obodo efu na-akụnye unu ndị PG na Secretary General asịrị etiti obodo unu anyị na-aka dozie anyị ajụkwa nke ọdụ nke ọdụ nke ọdụ ọdụ maka na okwu nwa amụrụ ugbu anyị na-ekwe ha ewe fotokwere tuo n'aka jee enyi ga-ekpere okwu nwe niile na ntị mana ihe m na-asị anaba anyị bụ onye ezi ụkakwa anya jụọ onye pasọ ọgba gịnị ọ dị ka adịrị anyị mma n'ụtụtụ dịrị anyị mma n'efe dịrị anyị mma n'anya mana agwọ m ka anyị bụrụ mmefu ịmụ ụlọ igwe niile nwere kabinet ejebe ihe mere ihe ugwu nyere eze dịka iji nzazere general eme kabinet ripọtụ ha na-echibe na anyị ejebe bido ntiri nke anyị onye igwe ọbụla na-arụ ụlọ eme ọmasị na anya ọdọma igwe nke emekọ ọtụtụ onye anyị ga-eche ka anyị anyara ọrụ na ya asọ oge ebe ha jere ofe Thank you. We are now moving for the commission.
Okay, then after calling, I need to
Thank you.